Kuna otu Umueze gbakọrọ ihe gị n'igwe nọ ebe o kwesịrị mana ekene doro Ikoro 2 mmere Ojiriver wee mee maka na Ojiriver emenụ mere na Umueze na ndị Chukwu kwadoro for the first time in life mele ihu anyị onye Umueze bụrụ executive chairman of Ojiriver local government area. Okay. Biko chairman ndị ụmụala tọ nọ here. Lee. Kwere ihe aka. Ihe niile ma atọ kemgbe onwe onye chairman m ọhụrụ. Mana ahụrụ m chairman ndị ụmụala ta. Chịkwa ọrụ aka na ọ dụrụ izi. Akatakwa mmadụ. Ọba anyị ji halụ ya. Eze Chukwu ha niile nọ ọ ha niile ihe niile nọ ka awụ sọsọ ndị ụmụala ta niile chịkwara ya aka n'ọdụ ụzọ ọ bụrụ na elepụ anya dara side biko chairman ndị ụmụ mgbe nọ here On the way. On the way. Yeah. Assistant on ya no ya chịkwara ya aka n'ọdụ ụzọ opere ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe ka esi eme ya n'ụwa ka esi eme ya n'igwe onye agbalakwa late mana ya biko ana m ekwu okwu na anyị ana m akpọlite na isi oche a tata o nwere onye ọzọ m na-ekwu okwu inu anyị ebe chairman of Umueze Professor Canon Venerable Professor Venerable Cyril Ubesie biko nya gbagotegoro n'iwu ebe a ya kpọgide n'iwu ebe a bịa were oche biko nụ ọkpara chairman anyị na-abata n'oke anyị niile tupuru ya ala ka ga-achịlọ anyị na-eme ya biko anyị kwụrụ ọtọ nabata gị chairman n'ọdụrụ izu anyị kwụrụ ọtọ nabata chairman anyị n'ọdụrụ izu na aka nke ọzọ chi injinia Festus Onyebuchi nya gbagote ọnọdụbe our chairman n'Umueze lọtata na Umueze na-akala aka Umueze wụ maka onye m na-ekwepụ ya bụ injinia Festus Onyebuchi ọ adịrị na mma ihe ndị a niile bụ obi ka anyị eri ya ọṅụ ka anyị aṅụ ya so ya anyị na-ekwuzi okwu kịta na nwere ndị dị redi ya bụ ịgba egwu kịta ha sị m na ha adịgo redi ọ bụrụ na ha adịgo redi ha bịa ozugbo ọ mmadụ anyị na-anabata ya n'ụzọ pụrụ iche maka na ọ bịabara mmemme a ọ bụrụ na ọ gụhakwala aka wee bịa so anyị na-ekene ndị Umueze na-ekene ya anyị na-ekene ya nnụka anyị si n'ọnwa ime anyị na-ekene adịrị na mma ọ bụrụ na ndị a kwadotegbu onwe ndị kwadotere ma ndị a na-agba kịta na mgbe ibu ụzọ wee gbaa egwu kịta na ndị ịfụnanya fụrụ anya
No.
Yes, sir. Okay. From the land tomorrow.
Thank you. Thank you. Thank you very much. Thank you very much. Thank you very much. Thank you very much. Thank you very much, our professor. Thank you very much. It's a wonderful celebration. It's a wonderful celebration. We are celebrating our brother. Thank you. Ndị na-agbasara anyị egwu kịta hụ na ha gbachasịa anyị eme ihe ndị ọzọ. Ndị na-agba ozugbo ha ebulekwa m oge, ọ bụla ha gbuo m oge eme ha jump and pass. Biko, ndị ụmụofe ka a na-akọ ha nwe ego nke anyị ka dara ala ka ha ka atọ ụta. Bịa gwere ya nụ. Bịa ọkụ ha bịa gwere egwu.
No no be ba we ma ka cho ha no ma zi ha lo ihe chi na ha na-eso na ha na-esi nye ihe me maka na odo ha mma na nwanna anyị nwoke bụ Greg anya ebutike na onye obi mayor of Ojiriver onwe ya anyị tọrọ ịlata tata la Ojiriver la anya akụ ha akụ bụrụ la abụla otu emeghe maka na onye nke anyị nọ ya otu aka ọ dị and otu aka ọ ga na-adị na-aga anyị ka na-ekerịrịta Ikoro kana ya ọjọtọ kana ya Ubesie onye m wefutere ihe ego anyị leri ile obu aṅụrị leri ya n'obu ụchọ na-agbanyeghị ihe osi ike niile ndụ na Naịjirịa tata mana ọ kacha nyere aka na akpị wefutechiri ụmụnne leri ihe o enyegwa anyị ọgwụ ya hụla ọgwụ arụ ọrụ ma ụlọ erighị ihe nye anyị ego anyị ma eji wee rie ihe anyị rie ihe ṅụọ ọgwụ ya larụ oge na-anya so anyị ka na-ekerịta ọha na eze niile gbakọrọ ebe a tupu anyị ya bụ anyị emere ihe ndị ọzọ na-aga anyị ga-ewepụta ohere onwe ndị chọrọ ịgwa ndị be anyị okwu ha nwere ike ịgwa ha mana
Ka ndị Umueze chọrọ ohere ọma anyị nwere iji wee mee erebe anyị mmechi agawa n'ihu, erebe anyị mmechi adị mma. Ọ bụrụ na tata na Chineke goziri anyị nye anyị chairman ndị ka Greg anyị Egbudike, ọ bụrụ na Chineke goziri anyị nye anyị mmadụ ndị ka Chijioke Okereke, la ihe ọ fụtara bụ na ndị be anyị nwere mmadụ. Chineke gosi anyị dịka mmadụ dịka dọkịta ka a na-ayọ Ubesie. Chineke gosi anyị dịka mmadụ dịka mbụ prọfesọ Venerable Ubesie, Dr. Nonso Ibeneme aka ji ọfọ nke mbụ n'Umueze, wee dịrị gabazie ndị ọzọ niile. Anyị nwere mmadụ, Umueze nwere mmadụ. Ị gaala maka Umueze nwere mmadụ, ị gaala mmadụ Umueze nwere mmadụ. Anyị nwere ike iji wee sị anyị akwuo okwu mmemme ka obodo anyị gaa n'ihu, maka na ọdụ anyị mma mgbe ekpere eta ekpere mbido a o nwere ekpere ebe a nya metụta m nya asị m ka ga-asị dat na ọ bụrụ na anyị enwekwanụ anyị nwee progres, ọ bụrụ na ihe dịrị anyị na mma dịrị ndị ụmụ anyị na mma, Umueze ala agadiwu la aga mọra mmụọ anyị emekata ha anyị nọkọtazi anyị ahafụ iwu Umueze zawaja ụmụ ọbịa ma ọzọ aza ụmụ ihe ọrụ. Anyị na-awụrịrị Umueze maka na Chukwu mere anyị eze. Mere anyị eze. Iwe o ji agba m anya mmiri abụọ m ruo ma tata edemuru nọ n'ọgbara onwe mmadụ m ma atụ egwu ruo ma baa mụ na-achụ Umueze ndị Igbo ụlọ ji kwete ka aka ọhụụ alọrọ n'afọ tụọrọ anyị ka ọ dị ire ka anyị nọ. Umueze anọ m ebe anyị nọbara ebe anyị gara ewee si na Umueze bụ akwa akpaka na onwe ihe eji ha eme n'ụlọ ebe a kịta. Nwanne nya anyị gara mitin ebe ọbụla n'Umuokwere rute ebe ahụ nwaanyị anyị Umueze ọ maara ụlọ itoolu ebe ahụ ọ bụrụ abụ n'ọlụ emere anyị Chinenye emegwekwara anyị eze
onye isilachi emeghị eze n'ụdị nke ya ya jiri nwayọ ya ka ọ kacha mmeri ogbenye dolu anyị bụ ụmụ eze abịala elugwu akwụ niile ekem na anyị bụ nọ n'obodo ya ekele m unu anyị na-ekene ọhaovu ụzọ onye a gwara anyị okwu kịta ọhaovu ụzọ ọchị anyị ndị ụmụ eze anyị jiri ire anyị gụọ eze anyị ọnụ ka ọ ghara ịhụ anyị atụkọọla akọrọ anyị anyị ji ama aka anyị niile emekọrọ ihe dịka anyị sikwa ana m ewere igwe eji ekwu okwu were enyefe n'aka onye ọzọ chọrọ ịgba anyị Charles Iberu Ogbuefi Akụnne. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Biko ejimo obodo a were ekwu okwu maka okwu ụmụ eze ma agwa okwu a bụ Chineke nke eluigwe ala onye kere ụmụ eze n'onwe ya ka ma agwa okwu n'okwu ugbu a ya na-ekwu uwe ọ bụrụ na Chineke ekekwu ụmụ eze ya bụrụ eze ọ bụrụ na eze ahụ anyị nwụ na chi anyị kere eze o wepụtara anyị eze anyị nwere eze n'aka n'ihu chief nwoke abịa bụrụ chief amaara ama n'ụmụ eze n'eluigwe akwụliri atịrị ụmụ eze ọkwala eji oziokwu ọwụla abịa n'ụmụ eze ahụ anyị nwoke abịa ngwọ chief anyị onye ọzọ malitegharị bịa bụ ahụ chief ọzọ bụ ibe ọzọ bụ igwe dị nke Ibreme nke a kwuru ubi ọgwụ ya abịakwa n'ime echita na dị nke Ibreme abụkarị igwe eluigwe ọgwụ ekwela ọbụ igwe ebe egwe ọgwụ ekwela ọbụ igwe ọgbagara ngwa ọda akpa ọkwa na anyị ka wụkwara eze ahụ kwa anyị wụrụ eze so ihe na-ekwu okwu ya rụ wee anya efu ikpe Ibrahim okwuru ọnụ so ụmụ eze tetele n'ụra ọcha ekpere ụgwọ Festus Onyebuchi mgbeze mitin a anyị were emi wee kelee Ubesie Selin Ubesie wee kelee ndị ọzọ si enwe mgbe akọrọ ịgọsi mitin ụmụ eze akọrọ mitin sie ebe a ga-eme ka ewe gasa mwe mana anyị jụrụ ajụ ka ajọ nnụ ka arụ obu ụmụ eze ọ gwara eziokwu ọlụchi obu ka mmiri abụ enyi anyị ọrụ anyị rụọ ọrụ arụka anya enwe isi ma ọ bụrụ ibe anyị emebụ ka anyị asa ụmụ eze chi anya sara anyị n'elu ugwu ike ha jikọrọ ọlụ n'elu amachiri ha jikọrọ ọlụ n'elu ekweghị ha jikọrọ ọlụ ka anyị jikọrọ ọlụ ka ụmụ ibe anyị nwoke ma anyị na-ezu anyị ọ bụla nkume anyị nọ n'ime ruo olu anyị mepụta nkata anyị kwuo nka mmadụ zara maka Chineke n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ihe ọ na-ekwu bụ obulaeze ndị n'ụmụ eze ha jikọọ onwe ha ọnụ dịka ofu ukwu azịza anyị hie onwe anyị anyị enwee ike ịzali ihe mana ọ bụrụ na anyị ahafụghị nna ndị nke nwetara anyị ha agbaji ụmụ eze kwezuonu chi mere anyị eze biko ihe a nji maka ya bịa ebe a ọ bụrụ na rice ka ị bịara ebe a eri ị na-azọ rice na-eme mkpọtụ ọ bụrụ na biya ka ị bịara ebe a ịṅụ ị na-azọ biya na-eme mkpọtụ ihe nji maka ya bịa ebe a kịta bụ agamnihu ụmụ eze ụmụ eze na-agakwa n'iru mana ihe anyị na-achọ bụ ka anyị na-abawanye n'amamihe. Enwere so many things enwere ihe na-eme n'ụmụ eze ekwesịrị ime ma ọ bụrụ na anyị bụ okenye mana ama m na anyị bụ okenye. Ndị gboo meziri ihe niile nwee kindred nwee ụmụnna ime ụlọ then n'ime ụmụnna ime ụlọ ahụ eruo ka aghọta ndị mma ihe eme ha chairman, secretary and whatever post enwere ike inye ha. Mana anyị bịatere bazie na Nigerian politics, not just Nigeria, the whole world.
achọrọ m ịyọ mmadụ niile na Umueze ka anyị jikọọ obi ọnụ ka ha fie dị self-centered, ka ha fie bụla na-emegbu nwanne m achọba m nwanne m mana ịchọ mmasha nwanne ụlọ emegbu. Bikolu eji m obi Chineke ayọ mmadụ niile m bịara ka anyị bụrụ ofu, ọ bụrụ ka anyị wepụ aghụghọ. Onye Chineke nyere anyị dịka chairman na Umueze bụ onye na-ejere Chineke ozi. Ọ bụrụ na ọ ga-eme ọfụma, ọ dịzara Chineke dịrị nyanwa na onwe ya. So mana ọ bụrụ na o wepụtara onwe ya ijere Umueze ozi, mmadụ niile kwado ya. Umueze na na-ekwu ama m na ọ nwere ndị na-azọrọ anyị. O nwere onye ewepụtara bụ chairman Umueze, onye a bụ onye Umuokwere. Etu ọ bụ onye Umuokwere wee bụrụ chairman, ana m ayọ ka obu niile nọ n'Umueze kwado ya. Mana achọrọ m nkọrọ si ekwughara anyị dị ka ngwugwu akpaka ndị agha papa anyị. Papa bịa chifọhov ụzọ maka efuta taa. Achọrọ m ka anyị kọrekt ya maka akwụkwọ akpaka ndokwa ọ mụ na-ekwu okwu ikwutagwo. Achọghịzi m ka anyị kwute maka akwụkwọ akpaka again. Ọnụ ọmụgwọ ekwuri mgbe gboo ka o kwuru ọgwa ịhụrụ n'oge m ntị akwụkwọ akpaka ahụ Chieketeli ihe ọpụpụ ugwu anyị hụrụ anyị na papa anyị hụrụ anyị nke akwụkwọ akpaka chiemejidegịrị Chieketeleji ka anyị rụzie ọrụ ere anyị esighị ahụ ngwugwu akpaka. Biko mma ala ga advaịs ụka m ji bịa metin Umueze. Anaghị ahịa ekwu motivetịrị m mana anyị ekwu ya maka ngwugwu akpaka. Nkwuri nye soro ile adịghị bi iwuru ngwugwu akpaka n'aha Jizọs. Thank you very much. Chineke mere anyị ezelafa anyị jere ọka eje ka ebukọtara m ụzọ n'aha atọ n'okpuru Umueze niile ga-ekwe na ntị. Ọ bụrụ na o mere m n'onyinyo nnọọ si na m ọzọrela ntị anọ m n'ihu n'ụwa obere akwa ịfụta n'etiti Umueze niile okwu a mere nwee ka nchele amachi Umueze abụmọlụ ahụ ọ bụrụ abụmọlụ ka ọ unu kwere ka ọ dịrị n'okwu ahụ. Umueze kwezuo unu onweghị m okwu mọchị but achọrọ m ike na Umueze ndị rụrụ ahụhụ ụka wee gbakọba ebe a n'ụbọchị taa n'ihi nwanne m nwoke Chijioke Greg onye Egbudike as a chairman. Ekene m na-agara nwanne anyị nwoke Dr. Ubesie onye hiwere ọnọdụ taa sị ka anyị nwee ike gbakọọ ka anyị kenere ya Chineke onye mere ka nwanne anyị nwoke bụrụ chairman Ojiriver local gọọmenti nwekwara nwa afọ anyị bụrụ nwanne anyị nwoke. Na-atụfu oge unu nna asị unu ka Chineke gọzie unu ma ihe oriri na ihe ọṅụṅụ nke ga-eri n'ụbọchị taa onye na-ana ebe a ka ọ wee nwee obi aṅụrị ma ndị ọkwụ o ji wee bịa ebe a ka ọ ga-ejila. Person like me, time permit me. Why I'm here is the joy that my immediate brother is a chairman of Ojiriver local government for the first time. Not what I will eat or what I will drink. All the joy that can about rejoice. Due to now one day working all the way from US go to any this support. So another easy. Umueze, without being told, Umueze will see I hate you for you. No matter how I the end of the day I will also my worker, my wife, I have room as an eba. I can move on a
trying to permit you people to be here. It's not an easy something. Many are not here. Many are here. And I'm making any never back. Ndị ga-aka anyị nwekọ ọnwụ n'ihi na nwanne m nwoke Chijioke grade anyị egbuke with the chairman of Ojiriver local government. Umueze ekene m unu. Ndị nne mama. Ụlọ oje ekene m obi dị m aṅụrị o. Emeno daalụnụ. Mmadụ ndị ka injinia Bennett eze abịa. Ọnwụ na-ega ata ịhụ na ụmụazị anyị mma aga akwụkwọ especially ndị mma aga akwụkwọ na Central School. Na akwụkwọ ha ji aga akwụkwọ akọọ ha ma nke eji ede ihe ma nke eji agụ ọ akọọ ha. Ịga ka ịhụ na ụmụazị anyị na-ekwupụ n'ezigbo oche. Ọzọ ekele m gị. Biko meelụ ka ọhaneze mara afa gị na onye bụ. Ọzọ Chinyerugo. Ọzọ Festus onye Buchi. Onye Umueze. Ọzọ Chinyerugo. Ekele m gị o. Anyị fụrụ ka ọgbakọ si wee dị tata sị ka nwere ihe nwere egwu ọhaneze gbasara ọgbakọ e mere ebe a tata. Mma gwa ọhaneze bụ mmekọrịta nwanne na nwanne dị mkpa. Nrikọrịta nwanne na nwanne dị mkpa. Maka na o nwere mgbe ndị ọzọ gakọtara ya na ụmụnne ya wee zuo wee mee oriri n'elu tebụl ofe apọsọ. Ana m ekwu na otu Umueze gbakọrọ gị n'igwe nọ ebe o kwesịrị. Mana ekele dụrụ Ikoro 2 mmere ka Ojiriver wee mee. Maka na Ojiriver emenụ ihe mere na Umueze na ndị Chukwu kwadoro. For the first time in life, mele ihu anyị onye Umueze bụrụ executive chairman of Ojiriver local government area. Ọ bụrụ ife mere ọ tụrụ m n'anya. Ọ tụrụ m n'anya bụ na onwe mgbe onye Umueze onwe nye Eluigwe abụ rụrụ ya bụ ọchịchị ndị wee mere exist. So ana m ekele Chukwu na-asị na ọ dị ebe anyị chọrọ. And Ojiriver na-eyi na-achị obodo. Kama na ọmụma mgbe mmadụ ncha mana ihe dị mkpa bụ nwanne na nwanne. Ka ọ na-ayọ Umueze niile ka ha unite ya ka ha bịa togeda. Ka obodo ọbụla na-abịa togeda na-asọ ọbụrụ onwe ha mkpa. Obodo ọbụla na-eme ka ha bịakọta ọnụ ejiri ofu ọnụ na-ekwu okwu. Ife ndị Hausa ji emeri anyị bụ na ha bịa akwụkala kwuo okwu asị na ha ekwukwa achịchị anyị na Umueze kwuru azọba ibe nke anyị ma nke ọzọ anyị asị na ebe Umueze kwuru obodo ndị ọzọ na-ekwukwa okwu ụmụ ikele kata asị Umueze ekwu bụkịta asị na ọfịala ji ekwu bụkịta asị na ekwurefe ekwu bụkịta asị na mmụọ ji ekwu asị na Umueze ekwu anyị na-alị Chukwu ka anyị jiri obere mmadụ niile ama na Umueze bụ General Umueze ọmụha nye nwe ike na-agbanyeghị na Umueze bụ Obuleese mana ife mmekiri Obuleese ahụ abafu aha nwere bụ Umueze. Ekele m gị o. Afụrụ m mbọ unu gbara ọzọ Chinyerugo wee na-asị na ọ ga-adịrị gị na mma wee na-asị jide ka iji n'ihi na onye Igbo na-asị jide ka o ji bụ onye na-eme ọfụma wee na-asị na mbọ niile unu gbara na mmemme ahụ nye abịa na mmezu na Ojiriver ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Thank you my dear. Olu mere na ọ gara mmezu ka onye ọbụla nwere ọrụ nke ya onye rụọ nke ya onye ọzọ arụọ nke ya ọrụ akakọ ihu akara aka Chukwu nyere anyị ọ dị ike ite ego 1 million people onwe anyị akara aka nke nye na ibe egwu ọ dị ike ite onye ka eji aga ibie aka m bie ọ ya abụrụ ibe dị onwe onye ọbụla Chukwu kere onwe anyị chọrọ ibi ego ahụ akpata ndị aka ya mbụ 1 million years to come ka ya akpata ego abụọ akara aka nke oyi emeriri ya onye ọzọ eme nke ya ibe ndụ mkpa bụ were akara aka Chukwu nyere na amamihe Chukwu nyere bara onwe uru bara obodo uru maka na onwe ha ma alụ ụlọ ụwa ya lọtọ ibe ndụ n'ụwa bụ mkpata ọnụ nke achị ọbụrụ mgbe ịlọ ọ bụla imebara mma achị na-ebukwa nke mana ya bụrụ na-achị
bụrụ na mgbe ị nọ n'ụdị ife maka na ya ala ọka ya ịlọta iru ha na mgbanwe iji akọntributu mekwa asọmpi ya eji na-echetewu ekele gị ọzọ Chinyere Ugo wee na-asị ọ ga-adị gị na mma wee na-asị ezinụlọ gị ihe ọbụla bụ mkpa gị ị na-ji ọbụla omebere gị oge esi na mmemme a na mbụrụ mgbara ebe a wee mere gị na Chukwu oke obi Umueze anyị ekele gị ekele gị. We welcome everybody. I hope you're feeling fine. We want to make you happy. I hope you're feeling. Everybody's feeling fine. We welcome everybody. I hope you're feeling fine. We want to make you happy. I hope you're feeling fine. We welcome everybody. I hope you're feeling fine. We want to make you happy. I hope you're feeling. Everyone is feeling fine. Welcome. We, the children of Refinance City Glorious Church, aka Cornerstone Bible Church, are here to welcome you all. Thank you. On this Friday, our spirit so high, we're so happy to welcome you. On this Friday, our spirit so high, we're so happy to welcome you. As we gather here today, your blessings and your presence make us rejoice. As we gather here today, your blessings and your presence make us rejoice. On this Friday, our spirit so high, we're so happy to welcome you. On this Friday, our spirit so high, we're so happy to welcome you. May Omerora, one of Akulu the kingdom, for all the good things you have been doing for Umueze, for the basic facilities you have provided. So we say may God bless you. On the other hand, I also want to appreciate other engineer Festus Onyemaechi for all the things he has been doing for Umueze, for his bringing cooperation in Umueze. We say may God bless you. I also want to appreciate Engineer Teddy Onyemaechi, for all the things he has been doing for us, for his efforts in making sure that our community is making a massive change. May God in infinite mercy bless him in Jesus' name. We welcome you today. I also want to thank our honorable host, the one who made today a great day for us all, the chairman of Umueze, in the person of Professor Ubesie, our able chairman, a leader and not an oppressor. I also want to thank our brothers in the recent to engineer Ojiriver, electrical. May God bless you. May God bless you, may He always guide you, may He hold you true, may your wishes all come true. May God bless you, may He always guide you, may He hold you true, may your wishes all come true. We are glad you are here, we are glad you are come, we are glad you are here, we are glad. Yeah, Umueze, happy welcome, cheerful welcome, great welcome, joyous welcome, gracious welcome, lovely welcome, warm welcome, happy welcome, cheerful welcome, great welcome, joyous welcome, gracious welcome, lovely welcome.
You welcome everybody. I hope you're feeling fine. We want to make you happy. I hope you're feeling. Everyone is feeling fine. Applause. We can do more better than this. Eh? We can do more better than this. Yes, we now have our chairman, Professor Cyril Ubesie. Onyezi anyị okwu ndị ọzọ niile. Emezia onye chezi anyị okwu ndị a niile anyị ekpe ekpere gbasa. Praise the Lord. Thank you. Praise the Lord. Hallelujah. Praise the living God. Hallelujah. Anyị na-ekele Chineke rinna. Ife niile anyị bidoro mebe, anyị na-achọ iwetafa na njedebe. Ndị bidoro mgbe anyị bidoro ga-afụ na ife niile na-aga n'anya ya. Ebido welcome song. Anyị ga-enwe welcome address to the chairman so that we fulfill all protocols required of this occasion. As I told us in the beginning, na ifenya na office nwaanyị nwoke na nwanne anyị nwoke so were zuo onwe ha na-achị fonu aka nri na aka ekpe enwe emergency call here and there enweghị ike na-follow up so anyị tụrụ ya n'ọkara ịbịa etu o si kwe nkwa na ọ ga-abịa mana anyị ghọtara na ife mere na ọ ka bịara ruo kịta abụrụ obere ihe. Big man, big trouble. Ọ bụ ka esi kwu ya. So onye baa n'ọchịchị ọkụ ya gbagotara akpọkụ ya okwu dịka ọkụ ya si gbagota. So because of information na ife a na-eme bara n'anya, you are going to read the welcome address to him. Ikuku ọfịa kwụ ntị ọkụ ihe anyị na-ekwu. So let him be carried. We welcomed him, we danced for him, we ate on his behalf, we drank, we celebrated, and celebration will continue in Jesus' name. Amen. Welcome address to the Executive Chairman of Ojiriver Local Government Council, Honorable Greg Chijioke Anyebudike, the first Nugwapo Archie produced chairman to the glory of God. Amen. Amen. It is not only historic but memorable that for the first time since more than 4 decades of the creation of Ojiriver Local Government Council, our own brother Chijioke Gregory Anyebudike, by the mercy of God, is the executive chairman, mayor, Ojiriver Local Government Council. Today, we have gathered to express our joy, our happiness for what God has done for us. Elugavu in general and Umueze in particular. The chairman, sir, without protocol, we Umueze are here to celebrate you and to celebrate with you
Because there is a saying that charity begins at home. The celebration is a prelude to numerous other celebrations to come. We are not holding brief to Enugu people, but we are aware that Enugu people, through our able PG, Chris and Iloma, is on top gear with reception preparations. We give thanks to God for this remembrance and privilege. We deeply appreciate all the instruments used by God to make this aspiration become a reality. Friends, political associates, Archer Political Forum, Archer World 2, Archer in general, all people concerned in Ojiriver, PDP, and above all, His Excellency, Dr. Peter Ubesie, the Deputy Governor of Enugu State. Tomorrow is here. Already. Our dear Governor, we appreciate you. We appreciate you even the more for your transformational and infrastructural development, both for human resource capital and other developments. Development cannot be hidden. We can see, we can feel, we can touch smart schools being built in all the world's possibility of Enugu State. Umueze is blessed. Umueze, as a community, being the first in Enugu, has the blessing of God to situate the smart school being built, which is in progress in our side. Incidentally, the person we are celebrating today is from the same Umueze. We can also see to the testimony of Enugu International Conference Center, which is almost completed by the able leadership of Peter Mba. We can also attest to abandoned projects that are being revitalized. A case in point, Enugu Presidential Hotel. There are so many that we cannot go on mentioning, but we are proud of our governor. We are proud of our dear brother and son, Honorable Chijoke Greg Anyebudike. We know our brother. He is a tested and trusted, capable and effective achiever. We have no doubt you will set a record in the Ojiriver local government as a whole. We owe you prayers, we owe you loyalty, we owe you support. But God, who is the maker and guide of every person, will certainly protect and preserve you.
In the name of God the Father, Amen. of the Son, Amen. and of the Holy Spirit. Security architects, for gracing this occasion, we know you are here. Thank you very much for this sacrifice to make this place what it is to be. Jesus. Amen. Ndị niile mere performance here, ndị gbara onye egwu, anyị siburu n'ụkara ịkpa nke abụọ, mana ohere adịghịzi ụbọchị ọzọkwa achụọ n'owere nchi. Nke unu mere eme ma gburu onwe ya, anyị na-asị unu thank you and God bless you very much in Jesus' name. N'agbanyeghị ụmụ oriri ego ndị mmadụ ji obi ọcha ha wee bọsịa unu n'afọ Umueze General Assembly, anyị ga-enye unu extra pure water. Akakova. Anyị ma maka ndị Ịfụnanya group, ndị mepere anyị ọgbọ fadị they wee bịa with uniform, so ọ bụrụ ife mberede egwu ha dakwa ụda. So I'll be happy with you. Ngozika group fadị kwa na ụdị wee bịa. Jesus bụ eze umele ngum fadịkwa na ụdị wee bịa. O kwesịrị eze agụ fadịkwa na ụdị wee bịa. Cornerstone Bible Church, nke a bụ the blending, so Akachukwu dị na ya. Anyị na-ekene unu rinne. Ọ bụrụ sọsọ na ha gbara egwu, ha bịazikwara mere anyị welcome song akwadoro akwado. There is hope, and we want to thank you especially in Jesus' name. Amen. Asị kama anụ ga-eji gbadakasị ka ebe biri ya ọdụ, ana m ekenye ndị ụmụ okwere. Ndị ụmụ okwere anyị na-ekene unu. Ndị ụmụ okwere enweghị uniform ha ji wee bịa. Ha yi uniform ha dị multiple, so ha nwere variety of uniform, so ha ka multicolored uniform. Anyị na-ekele ụmụ okwere for that performance in Jesus' name. Onyebuchi for the little token anyị ji wee na-ekele unu. Before I hand over the microphone, I am making the committee that organized this event. Family meetings, not once, not twice. When we can and that committee, only committee about also engineer Festus. So, a criminal garunu, nobody, Jesus. Oh, what is happening? And then you will be aware. I didn't know why you working and why I working. Doctor, Kama, Ubesie, Ikoro 2. Onye wetara ego eji wee mee mmemme a. For local purposes, ka ọ baa n'akwụkwọ, ego o wetara ọrụ ọsọ maka Umueze.
o nyere ego maka Enugu Akụ niile. Ego o nyere maka ego Enugu Akụ niile ga-eji mee mmemme kelee Chukwu maka nwa Enugu Akụ e mere ka ọ bụrụ chairman. Ego wee gawa ka ọ na-achọ ihu ụdọga njibe na-ekwu ego wee chọrọ ka ọ daa mmiri gawa month na-agata month onweghị ya kpọrọ ọkụ ekwu maka ego e wetara na ife kwu ka ejiri ya wee mee. Ụfọdụ mmadụ wee sị mba wee gbaa mgba n'ọgụ ewepụta ego chika ma ọ ga-eji wee ya mmadụ n'isi ọra ete si kee n'ụlọ n'ogbe ewee kee n'ogbe nọ mekere Umueze mekere Enugu Akụ nke Umueze so n'ofu anyị wee keta ego nke anyị. Ụfọdụ sị na ha ji ego ihe kwuru anụrụ n'ọnụ ha ga-eduru anyị niile laghachikwa ịtụ isi wee bịa. Ọnwa a ga-eji wee na ga-akarịa ọnụ nke a ji bịa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you very much. Prof. That's very good. Ekwere mmechi. Biko, the committee be sure na ebe garara ochi ga unu na-ekere ka anyị sikọta isi ọnụ aka na egbute akpịrịtọ ọnụ dịgidi. Eji m ọnụ Prof wee na-ekene mmadụ niile, anyị niile gbara mbọ ma onye nụrụ ushi ya ma onye nụrụ nkọtị. Anyị na-ekene mmadụ niile Umueze ụlọ ege ụlọ eme ebe Umueze dụbaka n'okerele. O nwere ndụ nchiri iwu si abalị Ojiriver mana anyị ga-arụ ndị bịara emegwa gịnị erigbu ihe. Ana m ekele ndị bịara dịka rie ihe nwanne ha nwoke nyere ha rie elu obu ọcha na ọsọ ha nwoke, ọsọ ha nwaanyị, ọsọ ha ụmụazị, ọsọ ha okenye. Ana m ekele ụnụ ka eji wee sọpọtụ ihe ma chairman Prọfesọ Ubesie nkwu. Ana m ekele nwoke na nwaanyị bịara ihe onye ọbụla ma nwoke onye ji ya ala aga ha mitin Umueze ọ larụochi ji dịka bụ iji na-aga mitin Umueze bawụrụ esi ewelite obodo wee na-aga n'ihu. Obodo ya ka ọ wụrụ gbagoro onwe ndị mmemme ka obodo na-eme gịnị na-aga n'ihu. Ekele m unu. Chukwu gozie everybody.